Ile anyị ma na anyị nwawu ndị okwu eme anyị na-ekwu eme onwe ihe dịka ka ekwugodi ya ekwuche ya echegodo oru afọ iri abụọ tupu abịa kwue maka ya mba anyị wụ ndị na-ekwu ekwu eme anọgodo m n'ime spirit anọ m n'ime spirit ị na-ajụ m ka ihe meji nọ n'ime spirit na-asị gị n'ihe me m jikwanụ nọ n'ime spirit bụ n'ihe awụ isi nkwube ihe awụ ọnwa ọhụrụ ihe awụ ọnwa ọhụrụ ọwụkwa naanị na ihe awụ ọnwa ọhụrụ ilegodo m anya fesi ma na m kwadoro akwado wee bịa n'ihe anyị na-eme ebe a taa maka ihe awụ ọnwa itoolu ọnwa egbula nwaanyị n'afọ ime ka ọ mara anyị gwa anyị tapụrụ kọta mangara ọ nọwa a na-agụ agụta ofu ọnwa nke abụọ nke atọ nke anọ nke ise rue na nke itoolu maka hea bụ ọnwa eji achịkọta ihe niile megoro eme ịmagono ya ka m ji na-asị gị kwado maka na ọnwa awụ m nwa amụpụtara n'ọnwa anobido m ezigbo n'ụtọ maka na eso m n'ọnwa ndị bekee ga-akpọ ọnwa fruitfulness ọwụ na amụrụ gị n'ọnwa ngwa cha kwenu ọwụ na iwu nwa Septemba ngwa cha kwenu ọwụ na amụrụ gị na Septemba asị m gị cha kwezuwenu biko ị na-agakwa taa na-aga with shoulder pad buru ibu das aka gị do taa ị na-eje na-asị do you know who I am? You don't know who I am. awụ m nwa Septemba ịghọtara ọhịa m na-akọwa ụtụtụ ọma ehihie ọma abalị ọma nke ọwụ na ọ bụ ọnwa ọhụrụ ka anyị nọ n'ime ya ego okorowo onye na-anụ onu ya nke na-asị gị ka eke ime n'ọnwa abatago n'ọnwa mba ọ bakwa n'uru na m na-akọrọ gị na ebe a ka ọnụ gị nọ ebe a ka ọnụ gị dị ihe ọbụla ị na-eme na Lagos ihe ọbụla ị na-ere na mpaghara Lagos ma ibute ya ebe a biko ka ebe ọzọ ị ga-ebuga ya ịmagonu ka anyị si eme ya ngwa ka anyị gaa ihe nọ n'ọkụ na-ekpo kiti ka anyị legodo anya n'ime ihe nọkwanụ na ọwụ ndị bekee asụ na ọdelize ka m pụtara anụga m na ndị mmadụ ofu ihe mma na ọ nọ n'ọkụ na-ekpo kitikiti ugbu a ka m chọrọ ịgwa gị ha anụrụ m na ndị mmadụ pụta a na-akọ akụkọ na-adịghị n'akwụkwọ na-asị na o nwere ihe merenụ ndị gbaga ụgbọala nọ na Lagos pụta sị we no go do again no we know they do ka ihe me ha ji na-asị we know they do ka ihe a na-emegodo a sị na ndị na-anya ụgbọala sị na achọghịzi na-anya ụgbọala ọzọ site na gịnị na asị na ndị mmadụ na-anaghị ego ukwu n'ụzọ ego buru ibu n'ụzọ na ndị Lagos tax force pụta asị ha nye ha ego ha na-asị from ofu ebe erutekwa ebe ọzọ ndị ọzọ anọtọkwa n'aha ego ha sizie maka nke a dododo anyị anaghịzi eme nke a mezie ndị mmadụ ma ndị nwe ego ịba moto ma ndị na-enweghị ego ịba ma ndị nwe Legedis Benz onye ọbụla etieze na Legedis Benz nwa zoom let us go we're gonna track it ha bido jewezi ije mewezi exercise ndị bụ na otego ha mere exercise ha bido mewezi exercise site na gịnị ndị moto si anyị achọghọzi ịgbazi maka ndị a na-anazi anyị ego buru ibu ka aka nọkwa na-ekwu nke ahụ ndị ọzọ apụta ndị ọzọ pụta sị na ha agaghazi ebuzi ndị mmadụ wụ ndị kpọrọ onwe ha ndị ụba biko ọkwa chọọ ka mmadụ lie nri ma ịta ha azụ ịta anụ ma ịchọghị ịta anụ ga-atakwanụ akwa ma isi na akwa adịghịzi mma ịta gịnị ịta akpọmọ ịta mangara ị ga na-ewere ofu mana onye na-ere anụ pụta sị na agaghị ere anụ
onye na-ere azụ pụta ọsị na agaghị ere azụ, onye na-ere akwa na ihe ndị ọzọ niile si na agaghị ere, ma ndị crayfish apụtakwasị na ha agaghị ere, ka ezi nke mmadụ ya atazi ata. Maka ndị danfo driver sigo na ha agaghị ebu, ndị ụba sị na ha agaghị ebu ndị mmadụ. Biko ka ezi ihe a chọrọ ka ndị mmadụ ngwanụ onye ọbụla ọkwa inwe Legedis Benz ngwa go and polish it. Maka oge ibido gbawazie Legedis Benz gị ebidogo, mana ndị nọ n'ọkwa sigo not to worry, enyela onwe gị nsogbu, ihe a niile dị under control. Anyị na-eneba ya anya ga-eme kisho na ndị mmadụ ata afụfụ ugbu a. Ka anyị nọkwa na-ekwu nke ahụ, ka anyị sizie na nke ahụ pụọ, ka anyị lee anya n'ihe ndị ọzọ nọkwa n'ọkụ na-ekpo kiti butu faka ka ihe ọzọ nọ n'ọkụ na-ekpo. Nke ahụ na m chọrọ ikele ndị Enugu makwanụ ndị Igbo anyị. Ị ga-echeta na abịara kpọchie airport anyị ka nọ na Enugu orugo otu afọ n'ụbọchị 6. Ndị nwe ike, ndị ike nọ n'aka ha ji wee kpọchie site na ndị ụmụada na ụmụ okoro na ụmụ maazị na lọlọ nọgbanye ya na ndị nọ n'ala Igbo si na do you know who we are? Ịmakwa ndị anyị wee bịa si na airport nọ na East adịrọ mma, ụzọ adịrọ mma, ebe niile adịrọ mma, na hapụ otu ahụ. Ọ dị very very deplorable ka m sụziere ya na bekee. Ọ nọ na deplorable state. Bịa ka ịkwado ya, ka imezi ya, ka ọ na-alụ ọlụ, ka ọ dị mma. Emeche ha abịago mee ya. Ngwanụ nji nke a na-ekele ndị niile na-asị mee na ha aba flight, ngwa bawazie flight na-emezigo ụzọ chọọ ịga East. Ọ dịgo n'ọma, enwezi nsogbu adịrọzi. Nke a ka m na-ejizi na-agwa unu, echetara unu nwa mụ ndị Igbo na ihe niile anyị na-eme na anale. Onwe ndị na-adị apụta ajụọ m ego please, ka ụbọchị unu na-adị eme ihe omume ya all Tuesday. Agwago m Tuesdays, Thursdays and Saturdays, mana nke Tuesdays and Thursdays wa anale nke anyị ji na-asị unu what's up, ka ihe na-eme ebe ị nọ. So onwe ihe na-eme ebe ị nọ gbasa gị dịka nwa afọ Igbo, ịchọ ka anyị mara maka ya. Chetakwa n'agbanyeghị ihe ọnwụ anyị na-akpa na anale, na ohere dịrị gị ịbata gwa anyị na ihe na-eme ebe ị nọ. Ịghọta? Gwa anyị maka na ewu nke anyị, and ihe niile metụ gị meta anyị. Ama m na masịgo gị happy new month ọkwa ya. Ngwanụ ihe awụ mba month ka anyị baa n'ime ya. Nke awụ first day n'ime mba month. Anyị nwee September, nwee November, nwee October, nwee December, and cheregodo ka m gaa nwụrụ mmiri a nchi ya azụ. Ma gwazie gị ihe m na gị ga na-eme taa. Ma ọ bụrụ na ị nwebe akara ekwentị anyị, ngwa nweta ya ugbu a, maka nchi ya azụ ọwụzie mụ na gị ga na-eme ihe niile anyị nwere ime malite ugbu a ruo na 2 o'clock. Ama m na ndị nwe akara ekwentị ebidogo kpọwa, mana chere godo ka m kpọkwa ya ọzọ maka ndị na-enweghị ya. Maka gị nwa na-enwe ya na-achọ ka ịbata n'ihe anyị na-eme, ngwa detuo ya. Mfat were fonu gị taịpụo ya, sevuo ya ebe ahụ. No 08182 426591. Maka ndị na-asị nwaada wee n'ihe a nwayọọ, gịnị dị ka m wezie nwayọọ kpọọ ya. Asị m nọ 081 nsị gị nọ 82, gwa gị nọ 42, sị gị 65, gwazie gị na nke kwuru n'isi ya wụ 91. Ịdọrọ ya ugbu a. Agwara m gị agwa ihe niile ị chọrọ ịnụ gbasa ndị Igbo, ebe a ka ị ga-enweta ya na Nganga Igbo radio show nọ na Hot 93.3 FM Lagos. Ihe niile anyị na-eme ebe a dịka m si kwugo m ya ọzọ gbasa gị, gbasa m, gbasa ndị niile wu ndị Igbo. Biko gbalịa ka ị na-esokwa anyị Facebook Nganga Igbo, Twitter, Instagram Nganga Radio, anale gwam ihe ọwụna chọrọ just tinye ọnụ gị, just chosowa anyị na YouTube. Anyị nọkwa ebe ahụ. Agwara m gị agwa na anọ m na high spirit. Obi dị m ezigbo nnọọ ụtọ taa maka na ihe awụ
September. September wụ mmalite Ember Month. And magonu iwu nwafọ Igbo nọ na Lagos ebe ọ bụ na ị nọ ihe niile gbasa Ember Month na-adị anyị ezigbo nnọọ mkpa maka na Ember Month ịpụta na January ị gara asịgo onwe gị aga m eme nke a mee nke a mee nke ọzọ mepụta nke a mana ị nọ from January ahụ rute na September ha egwu echenjie anyị ma afọ adịko ka o si dị 2020 adịko ka o si dị so ihe awụ Ember Month ọ fọzi ọnwa anọ September, October, November, December ka anyị wee bazie na 2021 ihe ọbụla niile ife ga-eme ọkwa n'ọnwa ndị a ọnwa Ember Month a ka ife niile ga-eme onwe egwu na-anọ si ife niile ga-eme ọnwa ndị a niile ka ife niile ga-eme so na-ajụ ihe anyị ji bịa taa wụ ka isi akwado Ember Month taa ka isi akwado Ember Month taa so ịbata n'ihe anyị na-eme taa ị maa na ị ga-ebu ụzọ kene ncha ndị niile ị chọrọ ikene si ha happy new month ọnwa ọhụrụ a n'anya bago na Ember Month ikwuchezie nke ahụ ga-agwazie anyị ka isi akwado Ember Month taa Ember Month taa nyekwa n'ime Ember Month ka ndị mmadụ ji aba moto eje village ka ha gaa lee ndị nọ village mee ihe ndị ọzọ nwee project nwee nke a nwee nke ọzọ ha ga-emezu echezọ na biko ka ị na-ekwukwa nke ahụ na ị ga-agwa anyị ma onwe ihe na-eme ebe ị nọ mpaghara ebe ị nọ na Lagos ihe na-eme ebe ahụ so gị nwa na-akpọ m mgbe m nọ na-agbara egwu cavemen ngwa oge erugo n'ihe anyị na-akpa taa ebughị ibu nwee ihe dịka anọ isiokwu ihe awụ ka isi akwado Ember Month taa 2020 adịgo ka o si dị o nwere ihe niile bata n'ime 2020 ma COVID ma nke ndị ọzọ mana ugbu a ọnwa Septemba ka anyị na ihe a kembụ October, November anyị asịzie 2020 ngwa buru garị gị n'ofe nsala gị lawa ka anyị baa 2021 ka anyị maa ihe 2021 ji ka onye nọ n'ekwentị m gị nwa na-atụrụ anyị batago okay ngwa 08182426591 ka ụkwa kara ekwentị chọkwa ide ozi inye m ozi ga-edetụrụ m ya na 08180089933 ụgwa n'ọnwa ka a mụtụrụ gị anọ m ekenekwa gị na-asị gị ka ime ka m jiri ugbu a wee kelekwa ndị bụ na ha na-abatakwa n'ihe anyị na-eme ebe a dịka adị ndụ anọ m ekele gị na-asị gị ka ime ama m na ị na-anụ olu m ugbu a oke ka m kelekwa gị David ka m kelekwa gị Chibuike ọma sa mmadụ abụchi ọ dị ka gị nwa ka m chọrọ ikele tupu gị akpọ ka ime mmadụ abụchi happy new month to you mmadụ ihe awụ Ember Month onwe ihe ị na-akwado for this Ember Month na ị ka na-asa ahụ mmadụ ọwụ dị excuse na mmadụ mmadụ abụchi dị na-asa ahụ mmadụ asị oke ghara ịkwado maka Ember Month akwa ịma ihe ị ga-ekwuru na ọ ga-asị m na ị na-asa ahụ mmadụ hapụ nke ahụ ga-adịgodo iche onwe ndị chọrọ ikele maka ọnwa ọhụrụ anyị batara n'ime ya si na onye mechi oke ọgwụgwọ daalụ daalụ nwoke ọma ngwanụ bye
Ember Month ka anyị bara n'ime ihe a ọ ya ka anyị na-ekwu maka ya gị nwa nọ na-eche na-alụgo m ọlụ Ember Month elugo ka isi akwado maka Ember Month ehihie ọma ego nwaanyị ọma ọ dị m n'obi hello happy new month I wish you the same nwoke ọma ngwanụ ọ dị ndụ na-akpọ m ihe a mba ọwụ Gịnịka onye na Gịnịka from Lekki Gịnịka nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme nke izizi ewo Gịnịka o kwesịkwa ka m kụpụrụ gị aka mana ihe awụ na gwam gbaghalụ m ahịrị na gwam cheta mma kụpụrụ gị aka o gịnị ka isi akwado maka Ember Month ihe na-akwado na Ember Month ọwụ ihe mmadụ ga-esi ọkụ na Russian ọ ihe iji udo na-ekpe ekpere so ihe ama na COVID-19 emela the most ya dịka ọ dị short ihe niile Chukwu kwere ewo gịnị dododo kpọghachi na 08182426591 08182426591 ọwụkwa m ma mpụta kọtụ fonu gị can try it hello ihe ọma nwoke ọma Chibuike ka ị mee taa Chibuike m ji eme ọnụ Chibuike m ji eme ọgaranya ike ka taa dị biko happy new month I wish you the same anyị abago na Ember Month ngwa gwa anyị ihe ị nwere maka Ember Month ka isi akwado Ember Month a anyị na-akwado na-azụ ahịa asị m Chineke na this year na mmaghị ejezi park jee baa moto na ewo ise ise na mmebu moto nke mụ a nke esi nara Igbo ama m na Chukwu ya emere m ya afọ m ka ahụ n'anya Chibuike ofu ihe ka m chọrọ ka m yọọ gị ka ya igocha ụgbọala gị a ị ga-eburu m n'iru ka m chọrọ ịnọ achọrọ m ịnọ n'iru biko zize mere m nsogbu adịghị daalụ Chukwu ga-egote ụgbọala ahụ amen ihe egote ya egotekwe ya onye kwe gị ihe ọzọ niile wee kpere ị na-ekpe na nzizo si ka o mezuere gị ke maka maazị nọ ya maazị ndị ntọrọtọ na ndị ntọrọ atọ onwebe unu pụtara jụ ese maazị taa ị na-asị ka ịjụ ese maazị kamgbe cha Chibuike ike gwụrụ gị yo haba taa ka icheta maka na ịba n'ọnwa ọhụrụ maazị na ya maazị na nkene mma gwa ya na ikele ya otego nnọ na-eche ke ndị ga-ajụ nwa onye na-ajụdo ese maazị onwe ihe mbanụ mana Chibuike chim gọzie gị ka isi lote ma ọchịta ka ị gbaa ese ka ọkwanụ ka ịjụ ese maazị na ya ọ na-eme ọfụma na-asị gị n'ihe anyị nọ n'ime ya agwụ Ember Month ka anyị nọ n'ime ya COVID abịago mee ihe in fact ọlụ ndị mmadụ na-alụzi ugbu a makwa na ahịa ndị mmadụ na-agazi ugbu a nwee ka ọ dị a gasị na o nwere keleg mana Ember Month abịa na Ember Month ahụ malite na Septemba garuo na Disemba ụmụafọ Igbo ji akwado maka na ha ma n'ọfọzi ọnwa 4 n'ime afa ka afa wee bịa na njedobe ka ọmakwanụ ka afa ahụ wee gwụ ihe niile a na-eme wụrụ a na-egwu egwuregwu malite na Jenụwarị ruo na Ọgọst eruzie na Ember Month Septemba ihe niile agbanwe egwu agbanwe onye ọbụla etewezi egwu dị iche maka gịnị onwekwa onye ịchọrọ ịnụ stori iwe jiri ohi ka anyị ji wee bata iwe jiri ohi ka anyị ji wee bata agwago m unu n'ofu ụbọchị na anyị ga-emekwanụ ọpụtasị na competition ma ọwụ ndị bekee ka anyị gụrụ egwu ka anyị maa onye ka
agụ egwu makwa onye ka ma ịgụ egwu ihe anyị ka na-emekwa awa nnale na 93.3 FM ka awụ nganga Igbo radio show and nwada makwa onye na-anụ ya awụ ego bekee ke na-akpọ m mana ha mụ ego koro ehihie ọma ịbatago n'ihe anyị na-eme biko wetanu gị mee ya ka ọ gbagota maka ọ dịka too low mmadụ na-akpọghachi oke isi ka m kere gị maazị JP ọ na-anụ ya okay ọ na-anụ ya nsogbu adịrọ 08182426591 ka ụkwa akara ekwentị m ihe m nọ na-ajụ gị ewu ka isi akwado Ember Month a anyị abago na Ember Month ọ eziokwu na 2020 afọ 2020 butere ihe niile ihe ndị dị iche iche mana anyị abago na Ember Month Septemba awụ nke izizi na Ember Month niile anyị nwere ruo na Disemba ihe ọma Hello? Adị ndụ gị nwa na-akpọ m Ọ bụ ọkwa dị ndụ. Ewo, daalụ, sorry. Gịnị nwa ha gị? Ọ Chinedu. Chinedu mụ na-enye m ọhụrụ na ngwa Chinedu ka ebisa akpọ m ama m na ị na-abịa ihe niile anyị na-eme. Esi na Ibeji. Ngwa ke maka ndị Ibeji. Anọ ọfụma. Nke anyị na-etikwa nna udo dịkwa. Udo dị na. Ngwa isi benom happy new month onwe ihe na-eme. Echezego m happy new month. Ka ise chefu ma ewego m iwe anọzi m asa gị. Happy new month. Ngwa happy new month Chinedu. I wish you the same. Mba na ọ gị nwa na-asị m happy new month mụ ga-asị gị I wish you the same. Calm down. Akwefugo that video mere trend ọ sị be coming down like this. Chinedu be coming down like this. Ngwa Chinedu anyị abago na Ember Month. Keki si akwado. Ana m akwado site na igwe ọnụ na-ekelekwa Chukwu ka onye m ndụ maka ịmana onye dị ndụ ya akpata ego ga-eji mekwa ihe ọzọ. Eziokwu. Na-ayọkwa Chukwu na-ayọ Chukwu na-akwado site ịbanye n'igwe ọnụ na-etokwa ekpere ka Chukwu nye m ndụ. Ihe m nwa na-akwado bụ ya. Ọ dị mma, nke ahụ dị mma. Nwa Chukwu esokwa m na-etinye aka na-asị na Chukwu ga-emere gị ihe niile chọọ ka o mere gị. Ise amewu nke ndị Yoruba nke ndị Igbo ise. Kịta ka ị bịa nọ. Ego bekee. Ise daalụ. Okay. Bueno. Chinedu nke wụ eziokwu wụ na mma eso gị ebu ọnụ ahụ. So that ihe ọwụ na niile chọọ ka o mezuo. Mana echezogo m ịjụ gị ụbọchị one ọwụ sọnsọ Septemba ka ya eme ya ruo na Disemba maka agwago m unu agwa ebe a ka ihe niile na-eme ịnụgo unu ya efugo na ndị Igbo niile nọ na mpaghara Lagos na-anabata ihe anyị na-eme ebe a so gwa nwanne gị nwoke gwa nwanne gị nwaanyị gwa onye ọbụla nọ gị n'akụkụ si ha na ihe niile gbasa ndị Igbo nọ na nganga radio show ka ọ na-emezu nganga radio show ke nọ na Hot 93.3 FM Lagos chetekwe inwe ihe ị na-eme ị na-ere ahịa ihe ọbụla ị na-eme na Lagos ịchọ ka Igbo so gị maa maka ya bute ya ebe a ka ọnụ gị nọ okay biko gbalịkwa ka ị na-esokwa anyị agwago m ga-agwa ka m kwukwe ya ọzọ anyị nọ na Facebook anyị nọ na Instagram anyị nọ na Twitter mana ihe anyị na-ekwu taa maka Ember Month anyị bago na Ember Month anyị na-ajụzi gị ka isi akwado Ember Month a apụzie na Septemba na Jenụwarị February March ihe niile COVID bata mee nke niile o mee ma ihe ndị ọzọ mana anyị amago n'afa niile ara niile ndị Igbo na-apụta na Ember Month kwado onwe ha
maka ihe awụ ọnwa ha ji eme ihe niile ndị sigo na ha na-ekpe ekpele atịkwa m ekpe ekpele mụnwakwa chọkwa onwekwa ihe m bukwa n'uche ana m akwadokwa si ka ọnwa a anyị baa n'ime ya wụ Ember Month ka Chukwu mee gịnị tinye aka n'ihe anyị chọrọ ime ndị na-ego ụgbọala biko ị na-ego ụgbọala na-echetakwa nwanne gị nwaanyị nọ na Hot 93.3 FM wee ego ọwụ nọ flight ticket cheta m ọwụ nọ ihe ọbụla ị na-eme na-echetakwa na nwanne gị nwaanyị n'ebe a sị na-asị gị ịbata n'ihe anyị na-eme taa ohere dịrị gị isi ndị mmadụ ikele ndị mmadụ ikelecha ndị mmadụ ga-agwa anyị ka isi akwado Ember Month a ihe aka ọkwa anale WhatsApp biko onwe ihe na-eme ebe ị nọ na mpaghara Lagos mee ka anyị mara ọ ihe a mere anyị ji wuru nke gị ga-awụkwa nke anyị ngwa ama m na afụrụ m ụmụ obili Igbo n'anya fụkwa egwu ha n'anya ihe niile ha na-agụ na-amasị m mana ebe ka o si bido egwu a onwe ka o si eme m n'alụ anyị ga-agbala ụmụ nwaanyị ọsọ ka ihe na-agbala ụmụ nwaanyị ọsọ fọ ka ihe ji agbala ụmụ nwaanyị ọsọ ka ihe a mere gị na-agbala ụmụ nwaanyị ọsọ ụmụ nwaanyị dị mkpa ọ ya mere mụ nwa ji dị mkpa nọkwa ebe a ka anyị kpaa maka Ember Month apụtara na Ember Month a sị na ị na-agbala ụmụ nwaanyị ọsọ nwee ụlọ ọba ihe ị ga na-eme na Ember Month a kwesịrị ka ọ dị iche ka ọ dị iche agbala ụmụ nwaanyị ọsọ do 08182426591 wụ akara ekwentị m ihe anyị na-ekwu maka ya wụ Ember Month anyị abago na Ember Month ka isi akwado Ember Month a ihe niile ibu n'uche ha emezugo ihe niile ideturu edetu ma ọ bụ na ideturu ya edetu imego ha ncha ma imebe ha ncha ka ihe merenụ ma ọ wụ na ị ka na-akwado ma ọ na ị na-edotu ego si na onwe ihe ị ga-eji ya mee na Ember Month a ịdịgo njikere ịkwadogo onwe gị Ember Month erugo imechi anya mepee ya anyị baa na Disemba imechi anya mepee ya ọzọ anyị baa na 2021 Legedis Benz ọ ya ka ị ka na-eyuzu ihe ọma nwoke ọma ihe ọma nwoke njem ọnụ it's differently it's special in fact itinyego unu na magi na alum na ga na ihe m chọrọ ịnụ happy new month to you Jerry my brother Udodi gịnị gwagodo m aha gị Chukwu nọnyere m ọ dị ka ibejule ka isi akpọkwa ya mba Ikeja ngwa Chukwu ihe anyị na-ene anya ya taa gbakwa ihe anyị na-ekwu taa bụ ihe gbasara Ember Month ana ama na Ember Month Septemba Ọktoba Nọvemba Disemba ọnwa anọ afa agwụzie so anyị amago na ndị Igbo na-eji Ember Month ewo ọwasị Chukwu nọnyelu m biko kpọghachi azụ ọkwa 08182426591 ọ ka na-ajụ m ọ na-ajụ m ka ihe anyị na-akpa maka ya taa awụ maka Ember Month anyị na-enye Ember Month anya na-asị na Ember Month bata na ọwụ ụmụ ọnwa maọkwa n'ọnwa ndị Igbo na-eji akwado onwe ha iwe mara ma ihe niile ha planning for the year ma ọ ga-emezu anyị na-ajụ gị ka isi akwado maka taa wụ first day n'ime ụmụ ọnwa ndị a Ember Month ka isi akwado anyị na-ajụ
Nagbali bata 08182426591. 08182426591. Ama m na gbali ịbata gbalịsi ike chukwu nọnyelu m inwekwa ike kpọghachi ọzọ ma inwe ike bata mana ewu na netwọk kọl ekwọghọ inwekwa ike zituru m ozi na 08180089933 nke awụ nke WhatsApp anyị WhatsApp 08180089933 ị na-akpọ nke ahụ akpọ nke ya akpọ wụ 08182426591 and ịchọkwa isi anyị na Facebook biko ọ nganga Igbo ịchọ isi anyị na Instagram or Twitter nganga radio show kọwụ anyị na-echekwa gị gasowa anyị ka anyị na-aga kpawa ọfụma ebe ahụ ana m abịa si gị ka m nli ahịa chakumbe ewepụ aka gị na dial ahụ ọ na ịchọ imetụ ya aka si gị taa emekwa ya aka emetụla ya aka emetụna ya aka ihe na-ege ntị wụ nganga Igbo radio show na Hot 93.3 FM ka ị nọ na Lagos and ihe na-anụ ihe awụ anale ka anyị na-ewetara gị taa apụta na Thursday anyị wetakwara gị anale na Saturday anyị wetara gị gwam mana ihe anyị na-ekwu taa wụ maka na anyị abago na Ember Month na-asị gị keki isi akwado if you're still sitting down you are on a long time ngwa bilie n'oche gị maka January agago February March May ihe awụ Ember Month and nke a wụ first ehi ọma nwanyị ọma keki mere Chinenye ana m agbalị ka m cheta aha gị keki mere Chinenye Chinenye ka anyị kwenu ọfụma mbanụ asị m ka anyị kwe ọfụma Happy New Month. I wish you the best, Mom. Keta ka ịbịa nọ Chinenye Mom? ka ekisi akwado maka ọnwa Ember Month anyị nọ n'ime ya I'm akwado ọfụma ma ya Chineke ndụ anyị siri ike na-ayọkwanụ ya ka onye anyị ya ego anyị eji agba Disemba ọ dị mkpa maka Disemba elugo a ga-ego no chicken go turkey go magi go nnu enyere onwe gị nsogbu anyị abago na skabashin lekeleke shekena keye kesheti ya kata ọkwa iwu nwa Chineke yes ma don't worry Chukwu ga-eme nnọọ inweta ego ihe eji gbaa Disemba mana ofu ihe ka m chọrọ ịyọ gị Chinenye ịma na m so gị ikpe ekpele akwa ịma emechie ego ahụ bata eji agba Disemba goro m so ofu ihe iyeri ntị nke a pere mpe na eche ma ojigbo anọ m eweta ihe mma na ama edebe aka m ebe mma na m jụọ gị nwee ike mere m ya chọọ m si gị private jet echi niile si m na enweghị ego so iyeri ntị adịghị oke ị na-ekwe nkwa na ị ga-egotere m ya daalụ nwaanyị mma anọ m n'anya ya onwe ndị chọrọ ikene onye m na-ekele onye m nụchara nwa onye nọ Lagos ebe ha ga-adị ụlọ nso mụ naanị bụ onye nọ Lagos anụ m na ha nso oke ọ dị mma nsogbu adịrọ gwanụ daalụ bye yeah Hot 93.3 FM anale mana nke ahụ nganga Igbo radio show anyị na-ewetara gị na-eme gị obi aṅụrị na-enye gị ihe niile chọrọ ehihie ọma Good afternoon. Ego Igbo.
ekene m go ekenekwa m gị eyi ọma onye mechi from Ikorodu. onye ma ndị nke Ikorodu ekelego m gị na mgbe m batara n'ime ihe anyị na-eme taa na-asị gị happy new month. Ekele dịrị Chineke na Chukwu chebere anyị ndụ anyị n'ụlọ anyị rikọta ụbọchị nke taa. Adụ m o nwere obere ihe m ga-eme na-esetụrịta ndị apịa m dịka ha pụbaden ka m nwee ezi oghere kọwatara gị na okwu a na-ekwu kịta ihe gbasara maka mba m otu anyị bara na o nwere ka m si eme nke m na iko saịdị nke m bifo na ka esi eme ya ebu mpụta nsị na enyi eme nke esi na enyi eme nke nwa na-esi na enyi eme nke ọnwa nke na-abịa bifo ị mara ihe na-eme ara aga ị na ihe m na-ekwu ana m anụ ihe na-ekwu mana ikpeazụ a nwezere ihe m bịara mụtazi kama anyị asị na ya eme na ya eme nwanne na ya eme ụzọ ụka na-abịa ọ bịa mkpọzie ndị a na-atị ego na iko ndị ajọ ofu ụbọchị niile ha na-abịa nwere ego ne ya na-enye ha ọnwa zuru a na ama m ego ne ya anataghị njekwa ofe eledebie were ọgụ dịka ọnwa atọ amatọghị ego na ya apụta ewere m emepụta ofu ihe ọ ya atụwere esi mfụ ya mara na ihe a ka m ji ego apịa m n'azụ ọ ihe m na-eme wee mefu so ihe a ka m na-eme ọ na-agara m mmụta anyị batara kịta na-amagoro m ihe m na-eme na Disemba rute makwa na ya n'ụlọ mara ego one nwe ike iji wee n'ụlọ mara ego one nwe ike iji wee mee sọmtekwere ngwa apịa nke m na-ere wee na-eme isi na na-agara m mana m na-asị ka m ga-ada wons mana ihe emegide afta agara ma onwe nke ejidere aka ngwanụ nke ahụ dịkwa mma jisi ike Chukwu ga-eme ya gara gị ọfụma amen. So eji m ohere a na-agwakọtara ụmụnne m ndị ọzọ niile ndị Igbo ndị ọzọ niile na-ege anyị ntị na redio steshọn na ha ji ike ya na-agba mbọ n'ọgba mbọ ka eji wee mara ndị Igbo ihe ọbụla ha na-emere Chineke ya nọnyere gị Chineke ya na-agọzi anyị mmaji kwuru mmaji n'aha Jizọs nwa n'oke gị Chukwu nọnyekwere gị otu izu ụbọchị na-eme ohere maghị oge ọma Chukwu nọnyere gị n'aha Jizọs ama m n'oge agwụgo ọdụ ụbọchị ọzọ maka anyị sị ka anyị kwuwezie oge adọrọzi anyị ga na-ekwu tupu akwụkwọ ebe a na-achọ m ka o mee otu ahụ enugonu ya n'onu maazị onye mechi nke kpọrọ m last ihe niile anyị na-eme nke mmụọ amawo na Chukwu ga na-etinye aka na-eme ka ọ na-aga siri werere biko ore na Thursday bịa ka anyị nọkọtakwa ọzọ maka ihe niile anyị ga na-eme ebe a ihe gbasara gị aha nke m ka akwụkwọ nwaada ego okoro ịkpọ m ego bekee mma za gị anyị na-akwado mba month Chukwu ga-eme ihe niile anyị chọrọ ime na mba month o mezuere anyị ngwanụ ka anyị fụ na Thursday kachifo